Kachodo. Kachodo. Ibewe. Amoya gishira Malagas. Kubi no mbe ni kwa from ni kwa do ezigbo yoyo. Na afugo. Ara afu ma cho mmere nwoke ma na na gbangbanta maka ihe na chi na na ebe iri ji na chi kingdom. Ya we after mbe nwocha. Oge chori meri. Ya we na agamo. Ya na agamo na mi. Ya we mmeri e we mbia mbe. Ina afuchido ya nfono. Na ma fe an. Lido me ya na mi ne ngi shi. Afu me nwoke tagbara tagba. Ngo shabia. Ya na nwe ko no do ya go dia ga ba paraga. O dia go dum no no ba imiten be na ai mar ga imere. Ya ni dunu di show na gwa mu to bodo na na chori merie na. Ihe no m no bukate m na-ekwu. No ma anyị zute mbe. O woro esi m ngwa ma ga nde. Ọ bụ na agbagbo ngwa na ba ga emerie. No woro njo mebe kpotere mbe na no we meriri. Ya kpoliri. Ata ogwe ma head ko morado. Head ezigbo moro. Okwu alama. Okwu alama. Ma mari gi ke ha. Nu me mo si soka. Adamoy kwa. Amagi na footage odige ya gije hara kwa ka buture. No wori ade mental men na chime ya bi he do wale no. Basna ya gbangba ba e futar ma ngba mangba de ai bu men na chi. No ai bu men na chi na were youth. Basna ni ya bia na ba ma meri ego. Ginu ba ke amanum ta. Ya bu onye kacha odo. O dire meji mmara nga kpara akpa. Ba do nga kpara akpa ai meme na embe. Afi ya na. Ombobo. Afu ne o ga ma ga ya dara. Ya su krebel me bido. Wori njo me be potere mbe na so obobo no ne me onye meriri na edere na adi. Onye na meriri na edi. Onye meriri na ekporu njo me ba nfu kpoyi. Njo mo mkara aka ko ngwa be di. Kara aka moro su so. Kure ga chasira chasi ga. Eze chitoke. Ala kirimuna. Ai, a lu shiri. O meriko ga, o meriko. O meriko. Mari ngale. Ha bu chibiki doko. Ha bu chibiki doko. Chibiki doko. Onye gboko bo nu me na china. Igwe. Ndị chọrọ igbangba ya bụ mmemme ntana iri ji ntana si na ha ga-adị nkwadobe. Nọọsụ kiri na ha bel ma ya bido. Mgbe goji dịrị ha. Onye nuse ha bụ onye kacha ise ọ dị ga-abụrụ Chibike vilele gbara ma a bụrụ na akpọliri ndị omebe. He chere ite ma ngisi he ndị omebe sị mam na onye ga-adị ma ha tọọ imu ya reta onu mana ọ bụ na ọ bụ nke m si na emeriri kpọliri ebe ọ ga-akara. N'ihe ga nọ na-agha mgbe ha gịsị ma gị ke ya. Kado joy. Anem obo ye dike bem je di nwam. Obo no ye ga di ke he stoko nwam. So no ye ga ki ke he. Ondra alukota na wona be ko iho. Obo na gwa anyị na no meriri dere ya ndire ne ga he. Mo ndire ndigo nye meriri. Obo na mam no nye meriri no ya di ko ye ji tumu me. Acho me ga gere he bechi. Na bo ga ri igwe na okado joy mana onye meriri ya kpo ya na abo. Na am na asma ebe ya na abo. Ekpo ya na abo. Sukpo ya na abo. No emeri sukpo ya. Akwadoro mo emeri kporo ebo. Uchi na dukwe zubu so dan. Me kire onye mo gba ebo. Belekere ba mo di mala ko mi. Yam na asma yile ya emeri na ma tukwasi na ego na. Okporo ndi om na ebo na ntukwasi na ego na. Okwu akarịrị ma kwa Chibike okwu ga na esimike ne iji no bela so emeri no be gite njo mebe na abaga na ekpo na atụkwasị ego na ga-abụ kalama no emeri na ga atụkwasị ego n'eliye ikporo njo mebe wute ego abaga m ne na bo emeri ba anyị eme nwocha
ihe na anyị na witness nta na obodo omenala mere na tisola part Chinacho deri ntaba anyị jama onye ba malize di kat ntaba anyị jama onye obo Okonkwo amalize di kat bụ na azụ ngwabara na ga-ete n'ala ma Okonkwo no nwere as slippery as water as a fish in the water so na nta na ba anyị jama obe na abọ nke bụ oke obi shazi aga na gafa n'ala je meri nta so bụ onye azụ nọ na mmiri dị obi bịa ka ha na nọ michar ya ba anyị nọ nta na ma anyị na-eme ya ma anyị gbara onye je meri n'igwe ba anyị efugbome ada yani ọsamakwara ọkụ na m na onwe m dị support na ọ na-efe merile ya kpụrụ ebo na ebo ya kpụrụ ebo na ebo lada n'onwe anyị anaghị arịa na ọ bụ omenala anyị bụ ọbụ obodo ha mgbe emere ya kwụwa ọsọ gbara ndị ọgaranya aka na ya na-eme nta mmemme iri ji ma a na-atọrọ n'usewu bụ na ndị na-agba agbụ nkirido mere furu edegbu okpuru ekwu akwụ mere ekwu na nwoke na-emeriri eduru na abụ laghara o ya anụ ya anyị na-anụ n'oge bụ ihe show n'ekike ha ka anyị mazụrụ ya na ọkarụ n'obi ọ ga-abụ egosizi na anyị onwe ihe ọkara anyị obu n'obe onye na-efu si na abụ onye kee na onye meriri ọya onye si na abụ onye kee meriri ihe bye anyị ala igwe o bụ kakwara ya ọya n'ọya obodo gara na-echi wisu unu asụla mkpụkpọ na ihe na omenala be anyị wee merie na-ekpoli nji omebonu ọ bụ ya be anyị ọbụrụ asa wee meriri ekpoli nji omebonu ego ọbụrụ ike nta anyị na-ama oke nwere ba nta egbadisi gaburo na asọ na wee meriri ekpoli nji omebonu ihe agbara aga ekpoli nji Chibike gbogbo ekwe mo ye kana ọkara ebu náà sáà ètò àyè yálà ta yẹsù ndị ọbẹ bọ na-agbala agụ onye ka ekwele ike ha nta agana yes ọdịsi tajira na mi ọgabna ame olori de hana ya na-akụ ebe unu so ọnụ chọrọ ide ha eje ala unu kwesịrị unu jiburu nwoke unu nyere anya enyo jedite ha anyị nyere anya erite ụzọ abịa makwa no ka challenge lord mo bịa ka ha like si ditere okay gịnị mgbe ha go Chikezo onye nwe amara mara gịnị gị na ọdụkwa gị ga-agụ bụ ọrịa eji awụre dị na awụre onye
kachi kala gwara California lọ mata nke mbụ ma ha dịrị dị ilu ọzọ. Ọ dịrị dị ilu ọzọ na m na try my best. I'll try my best. Fọma ndị omu na-ekpote. Afọma mere na, but I'll try my best. Tọkwara mbe nu, ma anyị fụrụ anaghị ọya dara ọkarụ n'obe aka. Ọbụmakwara ọzọ. Nwayọọ, nwayọọ, awụ. Nwayọọ. Ntanụ. Ya bụ ihe mere mgbe gboo. Esi mgbe gboo melejenu. Ya bụ anyị nọ ntana iri ji. Njikọ m na-akpa mgbe ya na-eke ebu mgba. Power. Oh, kachi kwadoro akwado nta. Ya bụrụ anyị nọ tekiri amara ihe mmeri nta. Anyị nọ ekiri ya bụ ihe ma anyị mara onye mmeri nta. Ihe kwadoro akwado. Masa wee meriri ekporo ujo mere ọnaga. Osi gbogbo mere ma aba anyị na-eme nta. Ndị obe ebe n'ukwu ebe a na-ekpo ihe ofu. Ọdụmara. Pawa. Egbo. Ihe na-eme mbe. Aje di ya dezeta. Iwe weko gunu medi. Amba, iwe wego. Ị na-echere eke mmeri na mgba. Ana m afụ onye ka Chukwu. Ifu gị na onwe gị iwe ọcha na ekweghị ekwe na-abụ nwa okorobịa na-eme ka ọra. Ọ dị ka ifu na ọ na-ekwu okwu na ọsụ tụrụ ha. Ogo kwesịrị ịdị mma. Ịhụ afụ na ọsụ gburu m. Na enwetaghị ya. Amekpa bụ ala. Ebe obi chọrọ ikpe ya ala. Ewe na iwe ni gere ka ga-eje yi niile. Ọsụ n'ikpo metere si batara. Mmụọ n'oye karịrị. Mmụọ. Isi dị bụ nwoke batara. Kazbi. Onye amalegas, onye menashi. Onye na-emere m kwụmadụ bụ. Ọ tara arụ na nwanchi bụ ọ bụ. Ọ tara arụ. Nwanchi. Ndị ụmụ ebe na-ama na-ekpo kpere ya na-ama. Ụmụ nwaanyị kwa. Nwaanyị Kachi kwere ka ekwe na ekwe ndị mebe na ya la kwere ka ekwe mere mekwu mmadụ bụ na ọ bụ ihe ụtọ nta egbo ọ dịghị izu jimkpa ya dara ezigbo nsogbu onye anya ya Onye ka jeje he. ọ na-anụ daa Oje ezu ya shi na m na oje eje. Iwu na ọjọ́ ezu ya shi ma na ojokenu.
na nwokorobịa siri ike naanị ọgana ya ọ bụ ka Aburo. Power. But what if no be black game? onye wee chiri nwadizm ga-aga ọwere ma mmadụ mgbe na-atụma ha ekpụrụ bụ hotel ajụmabịa ọzọ afọ ọzọ iri je na-achị na anụmaka ka na-eka azụ ya atọ n'ala mgbe na ọjị kpọta ọzọ ndị ọmụmadụ ga-agwa ya bụ ihe dọọ ya ọnwa onye furu edo ọzọ si n'ọdọ ya a na-ezigbo onye n'oshi ego kwuru uche m na iri ji na-achị nke 2020 nwere onye oshi n'aka na ọ bụ ka ọ dịgara bịara kwa ọnya egbaga dị misi ga-eghere gị bịara ikpeazụ ba da njọ m na ike kpoli a na-aja anyị a na-egote ego ọnụ onye dịka a na-ga-afụ na-eshi onye dịka a na-ga-afụ na-eshi igwe ifeọnụ ego emeriri bọọlụ mgbe onye ji emeri ndị na m nọ n'afọ ụmụ chi chara acha ga-ekwu mgbe na ndị ezigbo oyi ma ọ sị ya ga mgbe ekpeghị nkwa ekwerie ọ gaba afọ m ihe ọzọ na-ekwuru m ekwu mgbe eze anaghị ayacha azụ n'okwu ekwuru na asụm onye meriri ga-ekwu m na abụọ na ya ala ma ọ bụ na afọ ihe mmeri gbadị mgba mmeri gosi na ya ekpote ha ya m karịa ebe m jikọ ya eme igwe na-acha mala bụ ọ karịa ọnụ ya batado ikurato mbe na presi hebia mbe Chineke nke Chukwu ike na-acha mala asụm na onye meriri na mgba na-agba na ma eke ya ụmụ na abụọ ọkpụghị na afọ ya na-ehe ezuru keme a na-iji akpa ike mgbe na ga-emeri ibe gị ọ mgbe ihe eji akpa dị ike mmebichọ na ego agụgụ ha ma ọ nọbịa agụgụ mahụ na aga mgbe ekpeliri ha so gbara mechi ma ihe jide ha ehọ ihe eheju ehọ mbọsị eke ihe eheju ehọ mbọsị nkwụ ihe emezu ehọ mbọsị oyi esi mbọsị ahụ site n'ike nke Chukwu ya na-agbagara m nye eri site igwe Ela se quando!